Maziked. Gịnị ka si mere ekwe na nwunye? Sibuna atụkwa m. Onye ma ọnụ okwu. Ana m enezikwa n'anya. Ka ezebe chi anya dị. Chi anya. Ka ọ nọ na-ararụ ụra. Ọ na-afụzi ọkụbara na-akwafu n'obodo a. Ka ọ na ya nwere echiche acha. Erika ọkwa ma n'ala a niile nkịta na oke na-akpọrọchala ya anyị ji bụrụ nwoke anyị enwezi chi ọgụ a aka anyị ka anyị ga-eji lụọ ya gịnị onye ịnụtụgo na onwe ya na-alụsi ndụsiri ekwensu ọgụ ma ọ dịrị ama ka onye mara na igwe obodo anyị wee ekwensu ị mana kamgbe igwe gburu nwanne nwoke ikuku ka ụjọ ji baa ma afọ menala anya onye nzọpụta nwere ebe onye nzọpụta si abịa kama oge erugo oge eji lụọ ọgụ ahụ obi erika nke bụ eziokwu na okwu wee si okwu n'ike mgbọrọgwụ igwe ji eko bụ nne amosu aha ama m ọ bụrụ na ebepụ igwe isi nne igwe isi igwe abụrụ oke Shaba obi erika ka ọ gị ka na-akpọ kewu na-akpọ maka igwe onye kewu na-akpọ maka igwe onye na-akpọ maka igwe ahụmewu ya eji ekwu okwu maka igwe adịmuzuzu bịa che ka ngwa unu o nweghị ihe ọ bụla unu kwu maka igwe ma anụcha ha ana m anụcha ha ncha anụrụ m ihe niile unu na-ekwu maka igwe ka ngwa gị kewe eziokwu
ya unu nyochara ihe anyị na-ekwu ihe anyị na-akpa maka nwunye Ikedi mụrụ nwa ọfụ Ikedi ka ọ na ọrụ ihe anyị na-ekwu ọ ya ka anyị na-ekwu ịwata m ego n'isi mekwa nwa mkpịsị na ya wụ onye nche igwe kichie dị ka m kwere were ụjọ tụọ asị Maazị Ikedi orugo oge eji ahapụ obodo a orugo oge eji ahapụ obodo a alụgo m ọgụ ka ike m ra ana m ahapụ ọ bụrụ na ị hapụ obodo a enyi ọ bụrụ ụjọ ịbụ dike ọgụ a anyị ga-alụ ya ka gwa nke bụ eziokwu n'ala ka a mụrụ anyị n'ala ka anyị niile ga-anwụ obi dike dịka isi kwuo kwa ịma na anyị ncha atụfuchaghị ha ji uru nwoke n'ihe anyị wụzikwa sọnsọ ịnyịnya na-aga na-eche ka chi ji ekpuchite na onwere okwe ebe anyị ji azụ eje gbawakwa ọsọ ndụ gị agbawakwa m onye m ọnụ okwu onye ụjọ nwere ike ịzọ ndụ ya maka mgbe ọ ga-edo ọ ka mma mmadụ ibi ndụ dịka onye ụjọ na-atụgharị ụjọ ka nwaanyị ka ọ ka mma ibi ndụ dịka dike onye ụjọ na dike igwe niile gaje n'ụzọ otu puku afọ mmadụ biri dịka onye ụjọ ka njọ karịa otu ụbọchị mmadụ biri dịka dike onye tiri nwa n'ebe akwa egbe tiri nwa n'ebe akwa weta ụzụza weta ose weta amara ngịrịgị ofe ka ụmụ nnụnụ lata ya egbe o egbe akwa onye tiri nwa n'ebe akwa egbe tiri nwa n'ebe akwa weta ụzụza weta ose ụmụ nnụnụ racha ya egbe o egbe Ịghọta? Gịnị mere o ji ebe akwa? nne m emetụ okwe m aka Ọ nọ na-ebe n'akwa. nne m ọ sị m na ọ chọrọ ịnwụ ara Ịghọta? Nwatakịrị amụrụ ọfụ edi ekwu okwu. mana ọ na-ebe akwa Ọ na-ebe n'akwa nụ. Ụmụaka na-ebe akwa ma ọ bụ na agụụ a na-agụ ha ma ọ bụ na arị adịrọ ha na-enwe ihe na-esogbu ha. Akwa ha na-eme bụ ka a kpọọ ka mee ka nne ha mmarụ na-enwe ihe ha chọrọ. Mana ọ bụla ikwu okwu ha edi ekwukwa okwu. ya nọ ara ka ọ chọrọ ịnwụ Ala ka ọ chọrọ ịnwụ.
kita wụ ga na kita kwu ibu no meshigo ọnụ ịgwata nwa okwu ogunu gị niile ma mme gị niile ị na-emeche ka okenye oyiri na ya egwu nwa m oyiri na ya mgbabuli ha gị debe nne m gwa nwa egbu nwanne m na mfọli ya n'anya mana ịgwatụ ababeghị afa nne ama m na ababeghị afa mana ọnwa egbu ka m chọ ka nwanne m zaa n'ihi na achọ m ka ọnwa ka ụmụ nwanne m ndị ọzọ si nwee amadi ọha ịnụgonu ịgwatụ abaghị onwe egbu ọ sị na ọ chọrọ ka onwe egbu nwa ka ụmụnne ndị ọzọ amadi ọha gị ka nna ayọ ihe hapụrụ m onwe egbu achọrọtụ m ka ọ nwụọ dị ka ụmụnne ndị ọzọ igwe JIKOIKE amani echi ị ga-abụ onye nwụrụ anwụ uzu akwa ga-ada na be gị anyị nụrụ na o nwere onye ọbịa batara obodo a ma be gị ka ọ bata ọpụta akwa ma ya bụ ichie n'obodo ị kwesịghị isi ụjọ a na-agwa m okwu abụ m onye ozi eze ihe ọ bụla eze ziri anyị ka anyị na-eje onwere ife ifuru ime maka ya ọ batara m onye ọbịa ka m pụọ ọkwa ịmụrụ ọrụ anyị na-ede iwu anyị debere iwu obodo eji achị obodo ọ bụrụ na o nwere onye ọ debere ebe m iwu megidere anyị ga-akpọtara ya eze m ga-abịa gwa eze maka ya igwe JIKOIKE bụ iwu obodo a ife niile o kwuru bụ iwu onwere ife kwesịrị onwere ife ihe eme ihe gbasara iwu a ọ batara ya onye ọbịa ka anyị naba iwu ata m ego n'isi akịrị nwata kwụwa ọnụ ọ sị na ọ dị egwe ya okenye nwatakịrị dị ka gị taa gịwa na gịwa banye ebe a kpọkasị ebe niile
Today. Let's start those go. Ndala. ọrụ dị ya na ya na-eme n'obodo ha maka igwe JIKOIKE ike nwoke nke akwụkwara mmadụ kedu ihe a ga-eme amaọkwa na ya ga-eme nsogbu odokwa n'obodo ahụize na ike gwụcha m nnọọ m chọrọ ije nnọọ ka m jee rahụ ụra nnọọ ezigbo nwa dịka m na-ekpuchi okwu a ekpuchie m ndụ gị igwe ọ m n'ifo m n'anya nụ ezigbo di m hapụcha ịfụnanya ahụ kịta oge ọgụ kwadobe maka ọdịnihu agwacha gị ụmụ nwoke onye na-anwụ ngodo anwụ obi adịbe nwunye ya nọ nke nwoke ya nọ bie nọ pịa mkpụrụ ihe o ji wuru nwoke anyị ekwesị ụjọ dara enwe n'elu igwe oge erugo ụmụ nwoke arụ